una sala chi garano na kwukwa akụkọ nke taata bụ Wednesday ahịaeke abalị 28 nke ọnwa mbụ afọ 2026. Ndị agha ala anyị ga-ekpe mmadụ 16 bụ ndị agha bụ ndị so n'amụma amara ịkwatu ọchịchị Tinubu ikpe. Ndị a gụnyere Brigadier General Musa Abubakar Sadiq bụ onye n'ọrụ na Nasarawa, Colonel M.A. Maruji n'ọrụ na Niger, Lieutenant Colonel S. Bapa Bauchi, Lieutenant Colonel A.A. Hayatu Kaduna, Lieutenant Colonel M. Almakura Nasarawa, Major M.A. Ibrahim Gombe, Major M. Jida Kastina, Major M.A. Usman Abuja, Major D. Yusuf Gombe, Major I. Dawuda Jigawa, Captain I. Bello Jigawa, Captain A. Yusuf Kano, Lieutenant S. Felix Jigawa, Lieutenant Commander D.B. Abudulahi Gwembe, Squadron Commander S.B. Adamu. Ndị a bụcha ndị agha Nigeria ga-ekpe ikpe ma ọ bụrụ na enyochacha ha. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị 2027 sonyenu n'otu ndọrọndọrọ ọchịchị ka otu Laity Council nke ụka Katọlik gwara ndị Nigeria. Ọchịchị APC ka ọchịchị ndị agha njọ ka Atiku tipụrụla mkpu bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Guardian Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị mgbachi Soludo gbachiri ahịa Ọnịcha. Ndị ndu ahịa ahụ ga-ezute Soludo n'ụbọchị Tọzdee. Ndị ndu mgbago ugwu Nigeria ajụla mgbaghara ọchịchị steeti Katsina chọrọ ịgbaghara ndị obu egbe bandit 70 bụ ndị nọ n'ụlọ mkpọrọ. Ndị obu egbe tọrọ 177 ndị ụka Cherubim na Seraphim nakwa ndị ụka Ekwa n'aka juru Kaduna ekwuole na ha a ga-enye ha $250 250 million nakwa ọgbatumtum 20 tupu ha atọhapụ ndị a ha nwụchiri. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard na akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị ndị obu egbe egbuole mmadụ 2 tọrọ ụmụ nwaanyị 50 na Katsina. Mmetọ oke ruru onye human right. Anyị natara mkpesa ruru nde 3.7 3.7 million complaint n'afọ 2025 ka otu National Human Rights Commission kwuru. Ọ dị mma unu ahụ na ndị agha bụ ndị chọrọ ịkwatu ọchịchị Tinubu in a failed coup, northern coup. Kewu northern coup. Ebe ha na-categorize ZQ a na-eme na Nigeria. Ebe ha na-categorize ZQ a na-eme na Nigeria. Nke ewu ezigbo northern Q. In fact, enwere northern Qs abụọ. The counter Q of 1967, right? Yes, the counter Q of 1967 before the war, and this Q of 2005. 2005, yes, 2005. Northern Q. Northern Q. In fact, almost all the Qs they make in Nigeria which are not to make a chair. Yes. Yes, not to make a chair. Nde choporo Kedafia go on or not. Nde choporo Shehu Shagari okwa not. Buhari choporo okwa not. Babangida choporo okwa not. No mu hende. Shene Kono choporo okwa not. So it's a northern Q. Throughout Nigeria. Throughout Nigeria. These 16 officers now, according to the army, they will face a military panel, this and that, you know, and they were saying these people penetrated Asorok using Julius Berger. They penetrated Asorok using Julius Berger construction company na construct ihe n'ime villa. And they used to penetrate Asorok. They penetrated Asorok, monitored every security gadgets, CCTV in there. They manipulated it, everything, and
ndị tile agaghị egbu gụnyere onye isi ala, osote onye isi ala, onye isi sineti, onye kwuchite okwu ụlọ nzukọ nnọchite anya, ya ọcha ndị list agaghị atari. And all October 1st ka ọ kara ehio last year mere ji shelf the October 1st celebration, mee ya low key. Then the military deny that there was nothing like you. There was nothing like you. They're supposed to apologize to Nigerians. For citizens in there, you people play with us too much in this country. Civilians citizens things that are clear. Something that happened, you deny there was nothing like you. There was nothing like you. At the end of the day, they want like you. Who is hurrying? Who? Who is deceiving who? Who is deceiving who? You see? Now, when I be like, mother sister, and they try to Tinubu, I gave me but before, you see the way he did you. You see that? Well, no, there was nothing, no, nothing like that. No. The army is intact. No. The army is following democratic principle. No. At the end of the day, what's up? Nigeria, this country or Nigeria. Anyway. Ndị ndu mgbago ugwu na Katsina ajụla na ha agaghị anabata mgbaghara a ga-agbaghara ndị bandit. The state government of Katsina chọrọ inye mgbaghara 70 bandits. The governor of that state want to give them amnesty, forgive them, and reintegrate them into the society, into this thing. You know? So the elders ajụla see that they don't want it. Onye metere ihe but the governor says no. Yes, he will a lot of people. But let us give them amnesty. And the elders are saying, no, sir, you cannot give them amnesty. Ike guru. Ade makanyi gani hu bonkwem n'oge ihe omume anyị na akwụkwọ akụkọ. Akọwala kpọmkwem otu onye ọkwa colonel iwe na-ewe siri hajie nchụpụ achọrọ ịchụpụ Tinubu n'ọkwa bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sere obi iko n'elu n'Ọnịcha dịka ndị ahịa mere ngagharị iwe kpụ ọkụ n'ọnụ ụnyaahụ. Otu onye a na-eche na ọ bụ onye gọkụ yahoo egbuola enyi ya na Delta n'ihi $1,000 transaction bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị azọpụtala otu nwoke dị afọ 84 bụ onye dabara kpọmkwem n'ime olulu well ruru 140 feet na Lagos. Ọ dịkwa egwu. Olee ebe nwoke agagakwanụ ịma ndị mpa ndị okenye ndị oge ụfọdụ ha agapụ ị ga-ama ebe ha tili isi. Ngwalenu 140 feet well ya survive ya. Hey, Chineke kere dịrị gị. Ọdịda nke eriri ọkụ na-enye Nigeria ọkụ dara nke ugboro abụọ na-egosi na ọchịchị etiti anaghị agwa ndị Nigeria nke bụ eziokwu ka otu kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ This Day. N'otu akwụkwọ akụkọ This Day ka anyị hụrụ akụkọ sịrị Yusuf ga-eberịrị kpaa ihe mere o jiri gbahapụ NNPP ka Kwankwaso kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. Gọọmenti ndị eze akụsuola onwe ha n'ihi echimechichi ife a na-echi n'ala Igbo bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ ahụ. Ọdịda Tinubu dara na Turkey. Tinubu bụkwanụ mmadụ ọ bụghị na o ji ha ahụ o jikwa ahụ ka ono onye otu APC gbachitere Tinubu. Of course, anyị hụrụ ka onye isi ala anyị dara. This is not the first time on that he sleeps. Yes, he's a human. He's a human. But we cannot deny the fact that old age has to do with the president. Otu anyị nọ dị self I fell elu 1 week 2 weeks on roto de mine now. Now when a president dey fail almost every day president fegecha n'elu. An old man.
I put that old age is not a blessing. Old age is a blessing. In fact, old age is a period of you to rest. Gather more strength before you go home. Or your old age. You cannot at that age, 40 years in 30 years in at 80 years, at 86 years. The Bible said it, that a time shall come when at an old age you cannot be doing what others are doing. So don't force yourself to be doing only 30 years in them when you are 80 years. You are mocking God. You are mocking nature. If you are old, you are old. It's not a curse, it's a blessing. Do not regret it. Do not think you can cover up. When you are old, you cover up probably things that you didn't do at your 30, things that you didn't do at your 40, then you can cover up when you are 80 or 90. You are mocking God. Accept it. You are old. You are old. We all are praying to be old. When we are old, we sit at home, enjoy the fruits of our labor, and then we go home. Not when you are old, you want to traverse all over the world, trying to behave as if you are a young man. You are not a young man. If you are doing that, you are asking God, why did you make me old? So yes, our president slept. He didn't sleep because he is just human. He slept because he's an old man. I could see how the president of Turkey, hand the back. President I happy dozo. Is it not a shame that our president fell on a national television where every word, even Trump is watching? Even Trump was watching. Old age is a blessing and not a curse. So if you are old, accept it. Stay one place. Stay one place if you are old. Allow the young ones to grow. You know, I got here young, vibrant president, but on a shit of 2027. No, not Parichinek. The member can because I bump me mine now. Quack, be a bump with natural sober and so, what you so what you want to take no official on so what TV na YouTube. Catch him if I can go. Bola, me no go, but I got Bola in Siriri, wherever.